bụ ezinụlọ. Ndị bekee kpọrọ ya famili. Ezinụlọ bụ ọgbakọ ndị mmadụ site n'otu ọbara. Ọ bụ nne, nna na ụmụaka na-emebe ezinụlọ. Nna bụ onye isi ezinụlọ ọbụla. Nne na-esote nna ma bụrụ ya enyemaka ya n'ezinụlọ. Ụmụaka bụ ndị nnọchiteanya n'ezinụlọ. Ụmụaka na-eme ka ezinụlọ na-ekpo ọkụ ma na-atọkwazị ụtọ. Ọmaji agba mbọ ka o nwee ezinụlọ nke ya. Mgbe nwoke tozuru ihe o ji nwoke eme, mụta nwaanyị mụta nwa, o wee gịnị ezinụlọ nke ya. Ya bụ onye isi, ya na-ekwu ihe ga-eme n'ezinụlọ. O megide na nna gara ahụ ezinụlọ n'anya, na nna kwesịrị na-arụ ọrụ ya n'ezinụlọ. Mgbe nna na-arụ ọrụ ya, nne na-arụ nke ya, ụmụaka na-arụ nke ya, ezinụlọ bụ gịnị ka dị na mma. Ya ka anyị gaa n'ụdị ezinụlọ. Ndị Igbo nwere ụdị ezinụlọ atọ. Nke a ụdị ezinụlọ dị iche iche. E nwere ụdị ezinụlọ atọ na ndụ na omenala ndị Igbo. Ezinụlọ ndị a gụnyere: nke mbụ, ezinụlọ otu mkpuke; nke abụọ, ezinụlọ ụbara mkpuke; nke atọ, ezinụlọ mbisa; nke a bụ extended family; nke a bụ nuclear family. Ma nke a ndị ndọcha enweghị nke a. Ugbu a ga-akọwa ha n'otu n'otu. Akọjaje ha n'otu n'otu, abịa emezie ọrụ ezinụlọ na-arụ. O nwere ọrụ ezinụlọ na-arụgodo ọnụ, wezie ọrụ nna, nwee ọrụ nne na ọrụ ụmụaka. Ngwa ka anyị kọwaa nke mbụ, ezinụlọ otu ndụ na omenala ndị Igbo. Ezinụlọ ndị a gụnyere: nke mbụ bụ ezinụlọ otu mkpuke; nke abụọ, ezinụlọ ụbara mkpuke; nke atọ, ezinụlọ mbisa. Ezinụlọ otu mkpuke bụ ụdị ezinụlọ enwere n'Igbo. Ọ bụ nna, nne na-emebe ezinụlọ otu mkpuke. Ha na-enwe naanị otu ekwu ọkụ. Ha na-enwe gịnị? Naanị otu ekwu ọkụ. Gịnị bụ otu ekwu ọkụ? Pot, stove, or mgbe gboo, ihe ndị esi nri bụ ekwu. Ọ na-adị nke a bụ ekwu. Etinye nkụ ebe a, etinye nkụ ebe a, tinye nkụ, wezie ite sie n'ọkụ. Mana tata ma ugbu a ewezi ma gas kuka, wee ma eletrik kuka, wee ihe ọbụla. Nwoke na nwunye ya ga-ebi. Ọ ga-adị mma ka nwoke na-esi nri iche, nwunye na-esi nri iche? Ọ dị mma? Ọ dịghị mma. Ya bụ ha na-eji ofu ite, ha na-eji ofu ekwu, ha na-eji ofu efere eri nri. Ya bụ ezinụlọ otu mkpuke. Nwoke, nwunye na ụmụ ya, onweghị ndị ọzọ ha na-abi. Nke a wee sị anyị ezinụlọ ụbara mkpuke. Ya bụ ụdị ezinụlọ otu nwoke, ndị nwunye ya na ụmụ ha na-emebe. Ebe a nwoke nụrụ ọtụtụ ụmụ nwaanyị, ebe ọ nwere bụrụ abụọ, ọ nwere bụrụ atọ, ọ nwere bụrụ ha mụta ụmụaka ma ọ bụ nwa ebikọ ọrụ. Ma ha na-enwe ọtụtụ ekwu ọkụ. Ha na-enwe gịnị? Ọtụtụ ekwu ọkụ. Maka gịnị? Ịlụ nwaanyị atọ, ịrọrọ ya ụlọ mkpuke ya ndị be ga-ebi. Ụtụ ba nwaanyị ha na ọmụcha ga-akpa ya na-abụ, ọ ga-enwere onwe ya be di ya. Ya bụ ụlọ atọ ahụ ha ga-arụ. Nke ọbụla na ụmụ ya, nke ọbụla ya abụọ ugwu be ya.
nwaanyị nke a na ụmụ ya ga na-esi nri na-eri, nwaanyị nke a na ụmụ ya ga na-esi nri na-eri, ndị ewe okwu nke ha, ndị ewe nke ha. Nwoke ma o righị nri ebe a, o rie nri ebe a. Ịma mgbe gboo ma kịta ndị omenala nwaanyị nọ na nsọ adịghị eri ihe nwaanyị nọ na nsọ siri. Ya bụ ọ bụla nwaanyị ka nọ na nsọ oribe nri ebe a, ọ bụla nwaanyị ka nọ na nsọ oribe nri ebe a. Ma ha ya bụ nna ha oge etekwa ha anya, arụrụ ha ọrụ nna na-arụ n'ezinụlọ. O doro anya ya tinyere nne na nna ya, ụmụnne ya ndị nwoke na ndị nwanyị, ndị ọgọ, ikorebe dị iche iche, mana ya na ha nakarị ha ozi mebere gịnị ezinụlọ mbisa, ya extended family. O doro anya abịa wesị ọrụ ezinụlọ na-alụ, ọrụ ezinụlọ na-alụ. Nke mbụ bụ ọrụ ọzụzụ. Amụọ nwa, ọmụmụ, amụọ mmadụ, azụọ ya n'usoro omenala ndị obodo ahụ. Ebe ka ha ka-azụ ya, ngwa ihe kwụsịrị ịma maka be ha, ọ mara ya tupu ome gịnị, ọ gawazie gịnị akwụkwọ. A ga-azụ ya o kwesịrị iri nri mgbe o kwesịrị iri nri. Ahụ ya abụghị ụlọ ọgwụ. Chekwa nke isii, ọrụ nnọchiteanya. N'ọrụ ọzụzụ a sị na nne na-anọzicha ụmụaka ha megịnị azụọ ha. Ya bụ ihe ọ bụla ekwesịrị imerụ ụmụaka mgbe a dị nwatakịrị nke ha wee kito ndị gị be ha bụ gịnị ọzụzụ. Nne na nna na-eme gịnị na ụdị ya, ma ndị egeri n'ọnụ ma akwa agaghị n'ahụ. Ọrụ na-eri gịnị nne na nne a ga-eri ya bụ ọrụ nna. Nne egeri bụ ọrụ nna. Ebe obibi niile ma ọ dị ya ị na-aya, ọ bụrụ na ịbata na be unu ị na-anụ ma ị na-anụ ka esi akọ akọ maka akọrọ ndị be unu, ịnụ ya na ntị, ka ihe ị ga-eme, ị ga-achị ha nwa gị ma ya ji akọjọ ndị be unu. O wee eziokwu maka na ọka mmadụ si chekwa isi ya eche, isi ya okpu awọ, ma ije isi ya nche megịnị ọ na-adị ike. Ya mmadụ na-echekwa onwe ya, chekwa ezinụlọ ya maka gịnị echi, ka ndụ doro ha gịnị ogologo. Ịghọtara ya? Anaghị hapụ akwa dị n'ụlọ eji akwa n'ezi na Igbo anyị. Tupu ị jee n'ezi epụrụ chịta ibe gị mma, a sị na cheta iji gị satụrụ ngwa eziokwu esi n'ụlọ mara ma megị tupu ị pụọ n'ama. Ọrụ ile ebe obibi, ọ bụrụ ibu na nna ga-alụ, mana ọrụ dịrị nna ka ọ bụ. Ọ bụrụ na nna ga-arụ nke ọ ga-arụ mgbe nke ya, itotezi ebe nwa itotezi chọzi iru nke nnukwuzi, ịmasị na nna ga-arụrị ya, ị ga-arụ ya. So iru ebe obibi dịrị ma nwatakịrị ma nwa ma nna. Ọ bụrụ na nna mgbe nna nọ n'okorobịa, ị ga-eche ka nna rụọ ya, nke ị ga-eme ị ga-arụ ya. Mana ọrụ dịrị na bụ ọrụ gịnị ịrụ ebe sọsọ mmadụ bihe na-ewe na-anọ ebe obibi. Ọ ga-abụ mmiri zobe ọbanye, anwụ na-acha ọbanye. Ekele ndị Igbo gwa ha na mmadụ bịa ekene onye ahụ, enye nsọpụrụ, akwanye ugwu. Ọrụ nkụzi ya bụ ọrụ dịrị n'ezinụlọ. Maka ịpụta n'ama ka isi eme n'ama gosiri ka ndị bụ nsi eme na be unu. A gasị na ndị bụ unu azụkwa nwa nke azụkwa ya azụ. Ma ị na-eme ezigbo ihe asị ama nne ma nna ya, ha bụ ezigbo mmadụ. Ya bụ ọrụ dịrị nne na nna bụ ịkụziri ụmụaka ha nkụzi, ekele, nrube isi, ikwu eziokwu, ịga ozi dị iche iche n'ime ihe ndọzọ gịnị dị mma. Ọrụ ọmụmụ nke abụọ dịrị nwaanyị n'ezinụlọ. Nwaanyị na-amụ nwa.
nke a bụ ọrụ maka nnọchite anya maka bụ nna nnọchite anya ezinụlọ n'ilo ekwuru ya ngwa a ga-agazi n'ọrụ dịrị ọrụ nna n'ezinụlọ kwụsị ojide ya ọ bụ ọrụ nna ịhụ ezinụlọ ya na-eri nri otu o si kwesị ekwesị. Nna na-arụ ebe obibi ya ndị be ga-ebi. Nna ka ọ dọọrọ imezi ihe ọbụla mebiri n'ụlọ. Nna na-anọchite anya ezinụlọ ya n'ọgbakọ obodo ma ọ bụ ọha na eze. Nọmba 4. Nna na-anọchite anya ezinụlọ ya n'ọgbakọ obodo ma ọ bụ n'ọgbakọ ọha na eze. Nna na-ahụ na ụmụaka na-eyi akwa n'ahụ. Nna na-akwụ ụgwọ akwụkwọ ụmụaka. Ụgwọ akwụkwọ ụmụaka. Ụlọ ọgwụ ha nwere ya mma. Nna na-enye ndụmọdụ n'ezinụlọ ya. Nna na-ekwu ka ezinụlọ ya ga-adị, ihe a ga-eme na nke agaghị na-eme. Ọ bụ ọrụ nna ịhụ ezinụlọ ya n'anya. Ọrụ na-eme gịnị? Ịhụ ndị be n'anya. Nne n'ezinụlọ. Ọ bụ ọrụ nne ịhụ ezinụlọ ya n'ezinụlọ ya riri nri ma rie ya n'oge. Ọ bụ nne na-aga ahịa azụ ihe ezinụlọ ga-eri. Ọ bụ nne na-akụziri ụmụaka ndị nwanyị ka esi esi nri. Ọ bụ nne na-ahụ ezinụlọ ya na-adị ọcha. Ọ bụ nne na-ahụ na nwata ọbụla ahụ adịghị na-aghọ ọgwụ ya ka o siri kwesị. Nne na-enyere nna aka n'ọrụ. Ọ bụ ọrụ dịrị nne ịhụ agaghị na ọrụ ụmụaka. Ọrụ nne na ezinụlọ. A ga-ebido ebe a. Ọ bụ nne na-ahụ n'ezinụlọ ya na-adị ọcha. Ọ bụ nne na-ahụ na nwata ọbụla ahụ adịghị na-aghọ ọgwụ ka o siri kwesị. Ọtụtụ ụmụaka ikpo ihe ọgwụ awụrụ n'isi bed si na ha go ya ihe na-ebe a na-ebe. Ma nne ga nọ nso kwụ na nwa ama gịnị ọgwụ te na ṅụọ ya maka gịnị? Ahụike ya. Nne na-enyere nna aka n'ọrụ ezinụlọ. Ọ bụkwa ọrụ dịrị nne ịkụziri ụmụ ya ndị nwanyị ka esi aza ụlọ, ka esi ehicha ụlọ, asakwazi akwa. Ọ bụ ọrụ dịrị nne ịhụ di ya na ụmụ ya n'anya. N'ikpeazụ, nne na-anọ ụmụ ya nso mara ndị ụdị enyi ha nwere n'ezinụlọ. Nke mbụ bụ ọrụ ichu mmiri. Ya bụ ọrụ ụmụaka. Nke mbụ n'ọrụ ụmụaka ezinụlọ, ọrụ ichu mmiri. Nke abụọ bụ ọrụ ịsa akwa, ọrụ ịkpata nkụ, ọrụ ịsọpụrụ nne na nna na ndị tọrọ ha.
na ndị tọrọ ha. Ọrụ ilekọta ụmụnne ha ndị obere anya, ihicha ụlọ, ọrụ maọbụ n'ahịa, ihe ọbụla na-arụ, ọbụla n'ọrụ ugbo bụ ọrụ buru ibu. Ọrụ dịrị ụmụaka igbochi ọwa mmiri. Ọ bụ ọrụ ụmụaka ịhụ na gburugburu be ha na-adị ọcha. Ọrụ ịsa efere dịkwazịrị ụmụaka n'ezinụlọ. Ọrụ ịsa afere, nna ga-asa efere ka nne ga-asa efere, ụmụaka ga-asa afere na ezinụlọ. Enwere ajụjụ? Ngwa jụọ. Ọrụ ụmụaka ịkpọcha ọwa mmiri. Ọwa mmiri bụ gota. Gota bụ ọwa mmiri. Ọwa ajụjụ ọzọ bụ ebe nwoke nụrụ ọtụtụ ụmụ nwanyị, mụta nwa maọbụ ụmụaka. Mgbe nwoke nụrụ nwaanyị, o wee ezinụlọ nke ya. Ezinụlọ ahụ, ọ nwere onye nwaanyị abụọ bụ ụbara.